ya jesi ọlụ bata dobe fon ya jee naba ya gbara mgbe nwaanyị a ji wee jee welu fon ya wee melesi kaadị dị n'ime ya wepụta ụtụtụ kwadosie ọlụ na fon ya dị on ya jee nwachie shop ịgbagolu galuzi na shop throughout the day na o nwere onye kpọrọ ya throughout the day nothing happen. Ya na-asị what is going on kezi ịmago na onye na-eme business ka ọ na-abata front and back ịmana ya bụ injinia na ya na-alụkwa outside work plus shop ya and na okwere abịa shop ọpụta ụtụtụ bọsafode okwezi eghe mami ya ọnụ maka na mami ya bịalụ na arụ adụrụ ya ka fatiriti enye ka ọ nabakwa okwere eghe mami ya ọnụ okwekwu eje shop ya bụ ya nkịtị jebe shop mana ka cheketezi ka akpọ ọnyacha cheketezi ka akpọ ọnyacha ya wee chekibekwezie fon ya wee na-asị no sim card. Hey, in fact ya wee tie ntatie nke o wee bụrụ na nwaanyị a tiela aka mele sim card ahụ just iti ya afụfụ nwaanyị o ji wee je withdraw that money. Ọ sị m na ike kwụọla ọtọ gwa anya wee kpọọ nwanne ọsịnọ nwanne papi ya ka ọsịnọ ọnkụl ya wee gwabịa wee gwasị anya so nwanne papi ya afọ wee mebi na ọ kpọrọ ya wee gwabanye okwu gwasị anya okwu so mgbe afọ ya pụrụ mami ya wee si ya kedu ife o jiri ya eje shop ịghọta na maka na anyị na di enwere obere okwu ka o jiri chọọ ije shop ya nọla ana ka ya gwa okwu ọjọọ ya nọla ana ka ya gwa okwu ọjọọ si mami ya nọla ana ịmago na agadi nwaanyị mmadụ ka ọ gwa okwu regardless na ọ ga na-anụ ife ọ na-ekwu ọ na-agbakwunye this girl mgbe o welu earphone ebe mama di na-agwa okwu o welu earphone fọchie ntị ya na-abọti egwu na-akụ this woman iwe wee wutie o wee jee ebe afọ ọ nọ ka ọ dọfụ that earphone o tiela na ntị na ọka adụ onye ọdụ ihe ga-enyere ya na di aka na mara ejie ọ lịtarigolo mama ya ọkwali agbogo ọkwali agbede si ya mfat ka agwasị anya na ọ na-akụ asịrị na ihe niile na-eme na be ya na die na onye anwa ka ọsụrụ ya na o nwere ife ọ gwara mama ya wee sị mama ya mfat ka agwazi anya eziokwu na ya trust nọlụ na this marriage maka ụmụ ya na ya nọ na this marriage just maka ụmụ ya na ụmụaka tolitere enya ji nwayọọ hapụ ha gaala onwe ya iru ochene a ga-anọ ya gbafa si marriage gbakwa ịmara kọbazia so many things na akwụkwọ mama ya wee sị you know na this marriage maka ụmụ gị ọ sị and then ya ga-ahapụ na ụmụ ya mara ala ife ya hapụ this marriage galaghachakwala akwana ebe afọ ka ya nọzi wee naba ka afọzi na enwere sim card wee nakwuwe nwunye ọbụla nwunye enwere sim card ya just to punish ya ọ sị m na ike kwụọla ọtọ gwa ya na onye gwa ya na nwaanyị a ga-attempt ịgwa sim card ya just because na fa nwere obere okwu. It's not like na ya ji ewelu the money on his own. No, na ha na-ekwu okwu you keep on telling him ya ji ewelu the money. In fact na ya chọzi ego nwa gbakwa ọkụ ya ji ewelu the money. In fact na ya ihe akọ na-ekwu repeatedly before ya wee sị ka eje welu the money now ka eje welu ebe ọ chọrọzi na chai etikete ebu ụfọdụ ụmụ nwaanyị dị egwu like keke ihe a si wee gbata this girl n'isi like ụdị ha nwere ike ịgbata m n'isi o like amụrụ m na wow just ije nnọọ melụ sim card ebe ego si abata ebe biznes si abata just anyway amụrụ m ife m ga-ekwu mana nwaanyị agalụ this length ịjụkwa m esi na ife ọ na-achọ bụ excuse o ji ahapụ that marriage. I don't know, I'm just saying because na ụfọdụ ụmụ nwaanyị nọbidi ha na-ahọsụ na-eweta ego ndị self ụfọdụ ụmụ nwaanyị nọbidi ha na-enye aka ka ife ga-aga na this guy sama na nwunye ya chọrọ ime ọ chọrọ ka 1 naira kpọfulu oghere bụ nke banye na that their family. Ihe a bụkwa ego di gị ga-ego your monthly fee cost gị were 1,000 naira is not like no. Na ihe anya na-agwa m ihe a ma kịta just a week ago 1,000 naira ka iji wee chọọ ka ịdị na ya dị gị ndị na-akpụ ya ndị kọstọm ya ndị ebe ọ na-enweta ọlụ everything. You went too far. To me she did. So kwa now this guy wee sị m nne nsị ọ sị m na ya chọọ ka ndị mmadụ tinye ọnụ n'okwu a na ife a ji agwa m ihe a bụ na n'ihe ọzọ nwaanyị a ga-emegheri again yili ihe dị otu a ọ yili nke mbụ ọ yili nke abụọ na ya ga-asị anya na be nne ya na ya ga-asị anya na be nne ya ifudugo ụdị ihe dị otu a and n'ihe ọzọ na-agbụ ya ghala ịbụ mgbe nwaanyị ji wee mepee ọnụ ya
wee na-asị that na ihe a ji wee nọlụ na this marriage bụ maka ụmụ ya, na ọ bụ na ụmụ ya tonyite agali ajewelu. Kedu ife unu lo maka ụdị kọment a nwaanyị anụnwa make na like ọdụ unu ka nwaanyị amelu ụdị kọment a ọ ga-anọ na di, ọ chọrọ ịnọ na di ka o nwere ife ọ na-elo, ka o nwere ife ọ na-eche. Afọ ịghọtago na ike gwụlo abụlụkodu na ọ nwere ife ya like abụrụ m ọnụ ọnụ wee fọrọ ihe a. Ọ sị bụ na nwunye adịghị ekwu okwu too much, mana nwaanyị agbasiala ajọ, na ọ gbasiala ajọ sịbị mana ya na nwunye ga-eso okwu etu ma ọ ga-forgive ma forget okwu afọ ha sị o jili maka na nyanya bụ nwunye nwere ike ilofu ihe nya bụ di emelie, o je weta akwụkwọ dee nye dobe. Chineke nna afụsi ebe anya na nwunye ga-eje weta n'otu dee ife nya melie, o dee nye dobe ka ọ ghara ilofu. Ọ ga-abụ bọsọ ọbụla fanyọla onyinyo ma bọsọ ọbụla famele anything, o jee ebe afụ jee gota wee chetakwa ihe o melie, wee welie wee gwabi okwu, wee welie wee chọba ihe ọ ga ana m ọchị ọchị, I'm very sorry but ndị mmadụ ka go far honestly. Mmadụ ime gị ihe o isi na ịgbaghalụ gị enu na-edozigo ijede enye n'akwụkwọ idelie n'akwụkwọ bụ maka gịnị ka ị nwee ike na-elote chai adịwo nke biko chai. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme, ma nyekwazalụ bụ aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.